ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo, nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Asị m na ọ ga-adịrị ụnụ mma n'ụbọchị nke taata, ebe ọ bụrụ ụnụ bụ ndị ndozi ọdịnala Igbo. Asị m ya mara ụnụ mma na Eke, mara ụnụ mma na Orie, mara ụnụ mma na Afọ, mara ụnụ mma na Nkwọ. Ọ nwanne ụnụ nwoke na-ekene ụnụ. Anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata. Anyị na-ewetakwara n'ozi ọma nke si n'igwe gbụbarata, ozi ọma nke akọ na uche, ozi ọma nke echiche, ozi ọma nke amamihe, ozi ọma nke amadioha. Ụmụ ibe, ozi ọma nke anyị si ka anyị wetara n'ụbọchị nke taata bụ maka ihe ndị Igbo na-akpọ enlightenment. Ihe ndị Igbo na-akpọ enlightenment bụ ịgọchi. Ọ bụrụ iburu ite bute na ya adịghị bute n'ụlọ gị desa ihe na-anaghị emegharị ahụ, mba. Ọ bụrụ na ụnụ n'anya dịka anyị si wee na-ekwu na ndozi ọdịnala bụ ọkụ nyụrụ anyụ, ọ nyụrụ anyụ. Ọdịnala Igbo bụ ọkụ nyụrụ anyụ, ọnyụgo. Ọdịnala Igbo bụ ọkụ, ịghọtago. Lee ka nkọwara ụnụ ya ọfụma, aga m akọwara ụnụ ya one after the other. Nọmba 1 bụ anyị nwa na onwe anyị nwere ihe anyị na-akpọ ntọala Igbo. Ntọala bụkwa touch. Ọdịnala Igbo bụ bọọbụ dị na touch, bọọbụ a na-etinye na touch. Then omenala Igbo ozi batrị a na-etinye na touch. Ijide touch ijiri bọọbụ ịba na akụkọ, ijide touch jiri bọọbụ ijiri batrị ịba na akụkọ. Okay, now nke anyị bụ na anyị ejighị touch, anyị ejighị bọọbụ, anyị ejighị batrị, nwere ihe anyị ji, so anyị bara na akụkọ total. Ọ bụrụ na mma eji akpụ isi adịghị nkọ, na ọ bụ na enweghị dị mma eji akpụ isi, ma afọzikwe nke baba ọma akpụ isi. Anyị enweghị dị mma bara isi, ma afọzikwe ma ọkpụ isi ọma akpụ. So that is why nji wee fụ na ebe ọbụla anyị nọ, anyị na-ata ahụfụ, mana Afrịka mana ebe niile anyị nọ, ndị isi ojii nọ, ha na-ata ahụfụ. Why? Because ihe m na-agwa ha, until this thing get into their head, then life does not make injustice, life does not make any mistake. You got to go. That's why it shows you ndị na-ata ahụfụ, shows you ndị na-nọ n'ọfụma, shows you black, shows you white, or just shows you the sun, the moon and the star, shows you everything, so that for you to understand ihe a na-ekwu maka ya. Because the worst thing ga-eme gị n'ụwa bụ iburu ihe apịrị n'efe. Once you go into hallucination, then the ability to learn will shut down, because hallucination create fear. So once the hallucination create fear, then ability will not go up, because ọ ga na-atụ ya egwu. All those things imere ya ga na-atụ ya ụjọ, so ọ gaghị aganwu fọda. A na-akpọ ya amansi abụrụ ọgwụ. Amansi ka ọ bụ hallucination, illusion. Ọ illusion ka eji wee jide unu n'ọrụ, ịghọtara. That is why you cannot grow above that. But ndozi ọdịnala n'ebe a, ịghọtara. Ihe anyị bere ebe a bụ ihe a na-akpọ enlightenment. Enlightenment bụ gịnị? Ka anyị mụnye ọkụ n'ime mmụọ anyị, ka anyị mụnye ọkụ nke ime mmụọ. Ọkụ nke ime mmụọ nyụrụ anyụ, ọkụ nke iro na-enwu, mana ọkụ nke ime mmụọ nyụrụ anyụ. So ka anyị mụnye na ọkụ nke ime mmụọ, ka anyị nwee ike ịpụ ndụ dịka mmadụ ibe anyị. Nọmba 1, ndị be anyị nwere ihe anyị na-akpọ akara. Anyị na-ata akara. Beans ahụ eji amacha akara, nna nna anyị desara anyị, ọ gwara anyị sị na beans ahụ bụ our ancient tradition. That is a child in the womb. That is why ndị Igbo ji wee sị na anyị anaghị eme abortion, because that tradition symbolizes child in the womb. Don't intercept. Ndị ụka gwara gị sị gị don't divide the child. Solomon about wisdom, don't divide the child. When the child grows, ọ ga-ama nne mụrụ ya. So don't intercept a child in the womb, never ever. Okay, nsogbu adị. Let's go ahead. Now beans ahụ, eweta beans ahụ na-acha brown, the beans na-acha brown, ọkwa ya. Aga m agwa gị ebe ha chi wee weta New Testament, and ede from destiny na-agwa gị ọ ndị Igbo mere ya, mana anyị tinyere, anyị kooduru ya ekoodu. Mana nsogbu adịzi bụ na nna nna anyị ha koodu destiny, ọ maghị na atụrụ mụrụ ebiri bụ aka nwa. Ha amaghị na atụrụ mụrụ ebiri bụ aka nwa. Ha chekwa ma ndị mmụọ ha ọ ga-adị capable like nna ha to understand destiny. Ọ ha amaghị na ihe ha ga-enwe bụ mental enslavement. That is why nna nna anyị ji wee na-esi anya out of empathy and sympathy jinye ndị ndozi ọdịnala, esi ha biko nwa m gaa kọwara ndị asị ha emegherizina. Ịghọta, ha emegherizina.
ha emegherizina oke o nyere anyị beans ahụ iwere ya itinye ya na mmiri ịghọtago because ihe anyị nọ ebe ahụ to explain to you ihe ahụ iji mma ahụ enyere gị dị nkọ iji wee kọtụsie onwe gị ahụ berisie onwe gị ahụ ka anyị na-akọwara gị lekwa ihe mma aha bụ ihe ị na-eme abụrụ ihe mma aha bụ nọmba 1 bụgodi akara anụ anyị na-ekwu okwu anyị na-eghe akara aga m eji ihe unu na-eme everyday wee kọwara unu because ebe ha debere most of the things ị na-eghe akara ihe eji eghe akara bụ brown beans that means e nwere something dị n'ime brown beans aha amachiri amachi with the scale the veil that is o ruru unu then iweta this their tradition because na eke ka ọ dị ike weta eke bụ gịnị creation of what? Eke is just talking about existence of your own ancestors. Ihe eke na-akọwa maka ya because eke talks about life creation. If you watch kwa Jesus ndị ọcha ọ na-agwa about nna ya and his law na ya abịaghị here to change the law of nna ya simple. Ihe eke na-ekwu ihe eke pụtara you got to go because eke bụ creation of what? Ancestors, recreation to continue where they stop. That is why eke only talk about existence of our ancestors. So ihe ọ gwara anyị you got to go mgbe ahụ wetara beans ahụ bụ the existence of our ancestors. Ị na-anya ị ga-afụ na enwe ihe cover ya ọ sị gị remove that cover ya ahụ ị ga-afụ dị ihe dị n'ime ya ka anyị ga-esi eme ya ọ sị anyị banye ya na mmiri o disintegrate then anyị afụzie the real one nke aha nọ n'elu bụ ndị ọrụ anụ nke aha kụchiri bụ ọrụ anụ ịghọtago ọrụ anụ bụ ihe ọ ya bụ azụ ahụ beans ahụ ị na-afụ so ọ bụrụ na anyị tinye na mmiri o mee ụtụọ anyị amachasịa the beans clean ewu ndozi ọdịnala ịghọtago ndozi ọdịnala Igbo anyị clean beans anyị machasịa the beans anyị akwụzie bịa modugharịa ya ịghọtago moduzie dị akara modusia ya etizie na mmanụ ọkụ ịghọtago so ọ gaghị erezi ere mmanụ ọkụ ahụ etiri ewu na ọ gaghị erezi ere ịghọtago simple as that enwerezi ihe ọzọ every other thing ewu ọ gaghị work ịghọtago anyị ga-agachiga n'azụ that tradition ebe ahụ ka everything dị but ọ bụrụ you cannot just go and do tradition because one you cannot do what you don't know. Gee ntị ị gaghị eme ihe ị na-amaghị. O nwere ndị wụ professors in school nwere ndị wụ mechanic. A professor is not a mechanic. Professor work is to teach mechanic what a mechanic will produce. You got to go. So anyị nwa na onwe anyị ihe anyị bịara to bring the info. Ndị ga-eme practically we cannot do info and do practically no. So this tradition ebe aha ka everything dị we must go and study this tradition and explain them. Ihe ka anyị na-eme interpretation of this tradition. You got to go dị na akara ahụ o nyere gị the beans aha bụ the ancestors way. If you go wee kochie enwe ihe block ya. So ị naghị afụ the inner part of the tradition, ị na-afụ the outer layer of the tradition. Ihe na-afụ today na our land ihe na-afụ outer layer of the tradition. So ị na-idiri iwere datin ha na-eme banye ya na mmiri what is ihe na-akpọ analysis in laboratory itinye na mmiri na lab. That's why Christ ji wee sị gị ị ga-eme baptizim ma ọ bụ na mmụọ gị all these things baptizim ịbanye ihe a bụ anyị nwa mere destiny ha wee were wee form a way of life ọ na-awa ọkụrụ ha is working for them but anyị nwa nwezi the philosophy and idea anyị na-ebigharị aka ka ozu a na-akwa ha akwa nwanne is not working like that. The best thing bụ ndozi ọdịnala adịgo capable ịgada this broken pieces bottles anyị agadago yes ihe anyị nọzi na awụzi the level of editing them after edition anyị ebido proper explanation ịghọtago ọwụ na edit sie ya the next thing was nkuzie interpreting them because you have to nekwe anya ọrụ na ya emeghị otu a enwere ihe na-akpọ logic ka m gwa gị one thing logic ahụ ị na-afụ is just an illusion is science illusion science bụ illusion that's why o ji eme arụọ phone tata echi arụkwa ọzọ arụọ moto tata echi because of obsession you got to go because once ihe ọbụla nwere isi mbido nwere isi njedebe it's as simple as that. So ọ bụrụ na ijebe dị chọọchị one day ike ya agwụ gị ijebe ọrụ anụ one day ike ya agwụ gị because it's an illusion. That's why ji gwụ na one day nwa bekee will come
to us na Africa to ask us kedu ihe anyị ga-eme because we have outside, we don't have inside. Anyị nwere ọkụ, nwa bekee have light outside but they don't have inner light. So and you are going exactly the way they are going. Ebe nwa bekee isi ike gwugoro ha, ha maazi ebe ha na-eje, they are confused and you are going the same way ndị dị confused no. Ụmụ ibe anyị esoghị ndozi ọdịnala nọ ebe a to bring the light, torchlight. Lekwa anya, number 1 bụ torchlight, ntọala torchlight. Number 2 ọdịnala Igbo which is the light bulb na-edi na torchlight. Omenala with the battery. Ihe a m gwara gị bụ everything about life, enweghịzi ihe ọzọ. Every goddamn thing about life, this is 3 things, enweghịzi ihe ọzọ. But before you understand them, you must go to ntaakara. Ntaakara ebe aha ka ọ dị, ya bụ eke na Orie na Afọ na Nkwọ. Ịghọtago? Eke, the story of our ancestors. Orie aga-abanye na mmiri, o disintegrate, agaghị disintegrate because ihe unu na-eme na be anyị, ihe a rubbish nwanne, ihe unu na-eme na rubbish. A sị gị enlightenment, chi gị ịgọchi ịlọchi bụ enlightenment, ịlọchi bụ enlightenment. Kedu ka ị ga-esi anọkọta nwanne buru ihe apịrị apị? Otu one day this ihe apịrị apị will begin to manifest. Ka ịhụ datin unu na-eme, illusion ahụ unu na-eme, all datin ga-ata isi gị because ị ga-emegide ya emegide until you fed up. You must one day, it's an illusion, you know it. One day you become fed up. You cannot develop because life is about thinking, ability, development, production, prosperity, success. This is life. Life abụrụ about ugwu ewu ugbu ọkọ, ihe abụrụ about development, ọ bụrụ about success. No, life is about success, development, thinking, wisdom, knowledge, all those things in life. For you to develop, you must have wisdom, you must have knowledge, you must have understanding, you must have akọ uche, echiche, amamihe. That is development. Ọ bụrụ ewu, ọ bụrụ ọkụkọ, ọ bụrụ ịpara ihe n'aka chi ọgwụ ọfọ amaghị ihe na-akpa ya, ọ bụrụ all those things. No. First of all, ndozi ọdịnala na prepare ihe a na-akpọ mystery school of enlightenment. Mystery school of enlightenment n'Igbo, n'onu Igbo, n'onu Igbo anyị na-akpọ ya nta akara. Nta akara ya bụ na Eke, ya bụ na Orie, ya bụ na Afọ, ya bụ na Nkwọ. These 4 principles ọnya akọwara ihe niile maka ndụ niile a na-ebi ebi. Ọwụ na ị master because ihe a bụ pụtara self knowledge which is self engineering. This thing was simple self engineering. Ntọala self engineering. You got to go simple as that. Ọ bụrụ na ị mata yourself, ị maghị your mind, you still that iberibe. So ị ga-amakwa yourself, mara your mind, marakwa your before ọ bụrụ na ọ bụrụ ya, you cannot have personality. For you to have personality, you must know thyself and know thy mind. That is sun, moon and star. Star with your personality, the moon with your mind, the sun with yourself. So you must know all those things. Oh yeah, we can do that. Nothing more, nothing else. Every other thing is banal, useless. That is why Africa is not developed. Just forget about the government and non-government because there is none. Ọkwa mmadụ nọ ebe ahụ, ihe abụrụ mmadụ. Ndị a nọ n'ọkwa abụrụ mmadụ. You got to go, that's all. Ọkwa ihe mmadụ nwere ka ọ ga-enye. Ha nọ na position to establish schools. They are in position. But they have the money, they are in position. They can do it. They can't. Because nwanne egbe na-achọ isi nne ya, a na-anapụ mmadụ key. Then shows you all this example in everywhere. You got to go. E showed you example ebe niile. In the world, in everywhere. The only reason why iji agha mbe iji agha eri bụ na ijighị ka anapụgo gị key. Ndị Igbo kpọrọ ya ọgbanje. Ijighị key. And they always na enweta n'ike because any day arụsị ji kpara ike egosi ya osite eji epe ya. Any day computer art ninja, the programmer will shut it down. So being human being, you are synchronized, you are programmed to receive. Any day ịpụ na line, ọgbanje will just kegoro otu egwu dị. That's why eji wesa na ọgbanje na-agba egwu because you have to follow the music. Any day you stop following the music, egwu na-akụ ihe ọzọ na-agba ihe ọzọ. That is what is happening to you. Egwu na-akụ ihe ọzọ ngụwa na-agba ihe ọzọ. So everything, anything ị sọrọ gị mee na this life, unless ị mere iyi ụwa, go and enter line, ga-abanye na line. Ọrụ na ebo here,
nwanne egbeghị ebe ị na-eje. Not this year, not next year, not you're just watching television using all external influence to satisfy your empty pride. Ego simple means ego. Simple, nothing more, nothing else. Ego will gịnị? Empty pride. All those things you jumping under the media, on the media, jumping everywhere is just to satisfy your emptiness. Your vanity, you are just looking for a way to satisfy, to occupy your vanity. You are vanity and you want to program this vanity, postpone it and leave a vanity for your unborn children. It's a shame. No way, I will not do that. Ndozi ordinary will not leave a vanity for our children. No. Number one, the consequence bụ na your children enyuchiri nsị nsị ka enyere n'ụzọ ahụ ịbaba ị ga-ezie. There is 4 processes of death. Enwe ị ga-aga 5 process again after you death. So nwa gị aha so na one of them ị ga-pass through that your child will pass them. Ị gazie di ọnya amazie gị ọ ga-ekwere ọnya ama gị. If you bury yourself aka ga-atọ n'elu. Nwa ahụ ị mụrụ ị ga-pass through that child before your movement continue. Ị gaghị ana ebe ahụ ịtọ because nwatakịrị nwere ihe ọma okokoko. Yes. So ọ kara anyị mma na anyị ji n'oge chọba ihe ọzọ, ihe aba ahụ anyị na-achọ ụzọ adịrị ya. You can, prosperity is not, before you get into prosperity is number 10. Prosperity is number 10. Ịnọdụ na 1 na-achọ 10. Ịnọdụ na 1 na-achọ 10. Prosperity will number 10. Ịnọdụ na 1 na-achọ 10. Prosperity. Nwanne Buhari, all these governors imekọ ego na haji, imekọ na-eretere mmanụ. Where is the money? Kedu ihe ha ji eme? Nwanne, building road is nothing. Building bridges, ndị ọcha nwechara road, nwee bridge, nwee everything, but yet suicide, depression, anxiety. So if governor is clamoring and jamboring that na they build road and nonsense, where is the educational system that empower the children to know who they are? Please, that is what I seek for, nothing. Because inye nwatakịrị ọgụgụ isi, nwatakịrị will give you anything you want. You have one ọbụla, because this life is individual, is inside. Look within yourself, look within yourself, look within yourself, look within your, look within your, look within yourself. The truth lies within, nothing more, nothing else. That is why ndozi ọdịnala is bringing self engineering knowledge. That is what we bring in, and that is the only thing we believe that we save black nation, black people, black man. Only thing that we save them is look within. But these things, you need knowledge of them. You need to have knowledge of it. You cannot just know it. You got to go. Asị na ụzụ na-amaghị akpa ogene nere egbe anya n'ọtụtụ, ụdụ na-amaghị akpa egbe nere egbe anya n'ọtụtụ. Ihe anụnwa anyị na-eme today cannot help us anywhere. You can, freedom is just a child's play. Somalia is looking for freedom for how long? Cameroon, Congo, Zimbabwe, South Africa, appetite. Black in America. America is developed, but black in America is looking for freedom. Black in England is looking for freedom. Black in France is looking for freedom. In Guinea, Papua, looking for freedom. You see, that is why you don't understand what black means. You want to be like white? It's not possible. White is white, black is black. That's why Igbo so no racism. No racism. Ị na-akụ mgbanụ ị na-eje ebe were kene n'ụwa obi nwayọ wee sobe ụwa. Ife onye chọrọ one n'ụwa ka ọ ga-enwe. Ihe ọ bụ na ị chọrọ ka ị ga-enwe, mkpụrụ ị kụrụ ka ị ga-aghọ. Mana ihe ahụ ị na-eme
kee mpani ya kedu isi. Now all of you now want to die because you say you want freedom. Think again. Life is about holiness, faithfulness, joyfulness, happiness, harmony. This is about life. So the freedom you are talking about, first of all, grow yourself to the capacity, then you have self-freedom. Once you have self-freedom, you replicate the self-freedom in a society, then you have free society. If you have armed robbers, kidnappers, non-identity, ignorant, novice, you can't have freedom. That's why you looking outside where the problem is within. The creator is the one holding you because you are incapable of reasoning. Creator talk to people through reason, not through appearance. Amadioha speak to people through perception, not through logic. You can do logic, try to play logic. Nigeria is this, that is logic. You are playing logic, that is not it. Amadioha talk through perception, not through logic, not through appearance. You got to go. So logical. This is what he had to do n'ọrụ. Amadioha talk through perception. That's why he said no man made God. No man made God. No, I don't worship. You worship idol. Imagine na Chukwu of light. Have you ever seen light without generator? Have you ever seen light without generator? You worship light. What about generator? What is it? Where is it? What about the power? You worship light, but what about the power? Kebi na-akwụ ụgwọ ọnwa, or na-akwụ light ụgwọ ọnwa ka power holdings gị na-akwụ ụgwọ ọnwa? Who do you pay your salary, your bill, NEPA bill? Is it not power holdings? Then why do you worship light? You use light, then you pay power holdings. Then you want to worship, you worship light. Chukwu. Imagine na Chukwu light, don't you know? Chukwu is light. Then what about the power holdings? That is why ịghọta ihe a na-akọ ụmụ ibe. Look, ndozi ọdịnala bịara n'udo na ọṅụ n'ime mmụọ na eziokwu. Only one thing, enlightenment, to ignite the light in there. Ignite the light, enlight the bulb, case closed. After that, you become human being. You talk about progressive, talk about development, talk about everything, talk about ịghọtago. So ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma. Anyị ga na-ewetara unu ozi ọma kwa mgbe. Ndị ndozi ọdịnala Igbo ekene mụ na aka m dị n'elu. Anyị ga-eji nka, ụzụ, ọmụmụ, ọzụzụ, akụ na ụba pịakasị